Akwụkwọ nke Makebia n'isi nke 5. Otu dike n'ime ndị dike 60 ahụ ji mpako mee ka ọ nwụọ n'otu ihe otiti. Ọzọ, Nebukadneza were nganga sị, "Ọ dịghị eze ọzọ ma mụ na m bụ onye okike nke na-eme ka anyanwụ wapụta n'ụwa." O wee si otu a si n'ebe ọ nọ nweta mpako nke ukwuu. Jehova wee kewapụ ya n'ebe ndị mmadụ nọ wee ziga ya n'ala ịkpa afọ 7, wee mee ka ya na anụ ufe eluigwe na anụ ọhịa gbagọrọ akụ ruo mgbe ọ ga-amata na ọ bụ ya bụ alaeze Jehova ji obi ike kee ya, na n'oge ọ maara ya n'ife ya laghachiri na Jehova onye kere ya. Kedu maka onye ka ọ kwaturu iwu ya n'usoro ya na onye nwe ụwa na-elodai? Na gị Tiserisaidan hụrụ n'anya ka ị na-anya isi, na gị onye okike na ọzọ ị nwere ka o wee bibie gị dịka ha na-eweda gị n'ebe a n'ili bilie si gị mpako. Ọzọkwa, mgbe ha gasịrị baa n'ụlọ Sọl, ebe ọchịchịrị na iru uju dị, bụ ọchịchịrị ka o wee mee ka adagiruo olulu mmiri Gehanem, ebe ọ na-adịghị ọpụpụ ruo mgbe ebighị ebi. Dịka gị onwe gị bụ nwoke nke ga-anwụ anwụ, a ga-emekwa ka atụtụ ya echi dịka ndị eze nganga ndị dịka gị, ndị hapụrụ ndụ nke ụwa n'ihe banyere sị, "Ị bụ mkpọmkpọ ebe ma ị bụghị ja. Jehova bụ onye kere ụwa na eluigwe na gị. Ọ na-eweda ndị mpako, ọ na-asọpụrụ ndị ewedara n'ala, ọ na-enye ndị enyi uwe ike, ọ na-egbu ndị ezi omume, ọ na-eme ka mmadụ bilie, bụ ụwa bụ ndị nwụrụ anwụ eliri n'ili. Ọ na-ezipụkwa ndị ohu ka ha nwere onwe ha na ndụ ha, ka ha pụọ n'okpuru ọchịchịrị mmehie." O eze Tiserisaidan, gịnị mere ị na-anya isi n'arụsị gị niile emerụrụ emerụ, bụ ndị na-adịghị abụ uru? Ma Jehova kere ụwa na eluigwe na oke osimiri niile. O wee kee ọnwa na anyanwụ. Ọ bụkwa mgbe ebighị ebi ka o doziri mmadụ na-ata nri n'ebe ọ nọ, ya onwe ya, mgbe ọ na-arụ ọrụ ubi ruo ụtụtụ, ma kpakpando nke eluigwe na-eguzosi ike site n'okwu ya. Ọ na-akpọkwa ihe niile n'eluigwe. Ọ dịghịkwa ihe e mere ma Jehova maara ya. Ọ nyere ndị mmụọ ozi iwu n'eluigwe ka ha wee jere ya ozi, wee too aha ya ebube, na ndị mmụọ ozi ike ezitere kwarakwa Rufel, onye bụ ohu ha, ka ha jekwuru Tobet, na ya zọpụtara Tobia n'ọnwụ, na Reguel. E zigara Mezai Mahel ka ọ bụrụ onyinye na ya ga-eme ka ọ nweta ogbe ndị amụma ahụ. Muse n'oge o mere Izrel Cross Eritaska dị nnọọ ka Jehova kwuru na o duru ha. Ọ dịghị arụsị dị iche iche ha na ha nọ. O wee zipụ ha n'ebe ihe ọkụkụ dị n'ụwa. O wee zụọ ha ọka n'ubi, dịka ọ hụrụ ha n'anya nke ukwuu. O wee na-azụ ha n'ime mmanụ aṅụ nke guzosiri ike dịka nkume, ka ị wee debekwa ya agbụrụ niile site n'ikpe ya, ka ị wee meekwa Jehova bụ onye keworo gị. Ya onwe ya kpukwara gị okpueze n'isi alaeze anọ ahụ. Ya mere, gị okpueze, ka ị bụrụ onye dị elu karịa ihe niile. Ma onye keworo gị kpuworo gị okpueze nke ukwuu ka ị wee hụ Jehova n'anya. Ma ọ bụ usoro ka ị wee hụ onye okike gị Jehova n'anya dịka ya hụrụ gị n'anya, dịka ọ tụkwasịkwara gị obi n'ebe mmadụ niile nọ. Ma gị onwe gị, meekwa Jehova ka oge gị wee baa ụba n'ụwa, nakwa ka ya na gị biri na nkwado,
meekwa ka ya wee guzosi ike n'ebe ị nọ, bụrụ onye na-edebe ndị iro gị, ka o wee nọkwasịkwa gị n'ocheeze gị, ka o wee zobekwa gị n'ime nkume. Ma ọ bụrụ na ị maghị, Jehova họpụtara uwe gị okpueze n'Izrel, dịka ya onwe ya họpụtara Sọl nwa nwoke Izrel mgbe ọ na-edebe nna ya ịnyịnya ibu. O wee kpube ya okpueze, nye ya ụmụ ndị ikom Izrel, ya na Izrel wee nọkwasị n'ocheeze ya. O nyekwara ya ihe mgbaba n'ala dị elu nke pụrụ ya agbụrụ ya. Jehova wee kpube gị okpueze n'isi ya ụmụnna gị, ka anyị wee gaa n'ihu na-edebe ụmụnna ya dịka Jehova tụkwasịworo gị n'isi ha, ka anyị wee gbuo na ịzọpụta, debe ha ihe ọjọọ, ndị na-eme ezi ihe na ndị na-eme ihe ọjọọ na ezi ihe, dịka Jehova tụkwasịworo anya gị n'ihe niile i mere ya. Ma ọ bụ mgbe ị na-apịa ụtalị ma ọ bụ mgbe ị na-azọpụta, kwụọ ha ụgwọ ihe ọjọọ na ndị na-eme ihe ọjọọ. Gị onwe gị bụ ohu Jehova, bụ onye na-achị ihe niile n'eluigwe. Ma gị onwe gị meekwa Jehova ka o wee mee gị ọrụ gị na obi gị niile na ihe niile nke ị rịọworo. Mgbe ị na-agbakwuru n'ihu ya, ọ dịghị onye na-achị ya, ma ya onwe ya na-achị ihe niile. Ọ dịghị onye na-atụkwasị ya anya, ma ọ bụghị ya onwe ya na-egosi ihe niile. Ọ dịghị onye na-achụ ya, kama ọ na-achụpụ ihe niile. Ọ dịghị onye na-ata ya ụta, ma ya onwe ya na-ata mmadụ niile ụta. Ọ dịghị onye na-adọgbu onwe ya n'ọrụ, ma ya onwe ya na-eme ka ihe niile dị ọkụ, dịka ọchịchị nke eluigwe na ụwa dịrị ya. Ọ dịghịkwa nke gbapụrụ agbapụ n'ebe ọ nọ, ka e kpughere ya n'akụkụ ya. Ma ọ dịghị onye e zoro ezo n'ihu ya. Ọ na-ahụ ihe niile, ma ọ dịghị onye na-ahụ ya anya. Ọ na-anụkwa ekpere onye ahụ na-agbakwuru ya, sị, "Zọpụta mụ onwe m." N'ebe ọ nọ ka o keworo mmadụ n'ime ya. O wee na-arịọ arịrịọ ya, ka ya bụ eze dị ndụ ruo ebighị ebi.